Govano Anambra State bụ ọkammụta Soludo ekwego nkwa na ichekwaba ndụ nakwa akụnụba ndị Anambra bụ ihe kachasị wee bụrụ ebumnobi ọchịchị ya. Govano kwere nkwa anụnwa n'oge mmemme 2024 Ember Month Campaign Flag Off maka nzukọ ịkụzi ihe gbasara ọnwa mba site n'aka ụlọ Federal Road Safety Corps alaka nke Anambra State n'Ọka. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti bụ Nkwa kọrọ akụkọ a n'uju. Onye nke anọchitere anya site n'aka osote ya bụ Dr. Onyekachukwu Ibezim n'oge ọ na-eto otu ọlụ na-akwụ maka njem awere n'isi ọdụ Anambra steeti maka ịkwado gọọmenti steeti a n'ịgba mbọ hụ na ndụ ụmụ amaala steeti a bụ nke chekwabara n'okporo ụzọ lụtụrụ aka na mkpa ọ dị mmadụ niile ịmalite ịfụ nchekwa nke okporo ụzọ n'ime steeti a dịka oke n'ọrụ dịrị mmadụ niile. Gọvanọ Soludo jiri ohere ahụ wee dọkwazie ndị nke na-anya ụgbọala aka na ntị megide na-anya ụgbọala wawawa na mbụ n'okwu ya ka onye otu iwu nkega otu na-akwụ maka njem okporo ụzọ na Anambra steeti bụ Oriakụ Joyce Alexander n'okwu o kwuru n'isiokwu nke ya bụ ihe mmemme nke bụ ikwu okwu megide oke wawawa a na-anya n'okporo ụzọ ihe mberede na-egbu ndị na-abanye n'ụgbọala karịa ndị nke na-anya anya ka ọ chetara ndị nke na-abanye n'ụgbọala mkpa ọ dị ịdọ ndị na-anya ụgbọala aka na ntị oge ọbụla ha na-anya wawawa n'okporo ụzọ maka ndụ nakwa nchekwa ha dịka o nyere nkwenye ịdị uchu nke ya bụ otu ọrụ kọmishọn dị n'ihu na enwere nchekwa na awara okporo ụzọ Anambra n'oge ihe mmemme a. N'akụkụ nke ya ka onye eze ọdịnala obodo Ọka Obi Gibson Nwosu onye anọchitere anya site n'aka Prime Minister nke obodo ahụ bụ Injinia Benjamin Okoye na onye eze ọdịnala obodo Ụmụeri Igwe Ben Emeka bụ ndị nke wenyere otu ọrụ FRSC aka enu maka ezigbote ọrụ bụ nke ha na-alụ na ichekwaba ndụ ndị mmadụ n'okporo ụzọ steeti a bụ Anambra.